n'anya bụ na ọnya bụ site ebe a ga-alụ bụ onye ka anyị na-edozi ọnọdụ ka ọ dị mma. Anyị na-aba agba ya bụ ebe ọkụ ka wee dozie ọnọdụ udo obi wee chịa. Maka na ibe a na-eme adịkwa n'izu, ibe a na-eme adịrị izu, ọ dịkwa n'izu ọ bụrụ ibe ụmụazị. Anyị sị ka eme ya ele ndị Igbo si eme ya, na ọkwa na-emere eme ji nwoke na ibi ya. Na anyị ji nwayọọ nwayọọ wee na-eme ka a wee dozichee nye onye bata ka ọ ghara ịbụzi ọbịa obere oge ụnọ akwụlụ ma ya bụzi na ọbịa ele ebe a ọkụ na-agba abịbịa ma ibe ndị ọzọ. Onye batazi ebe arọ tufu arọ a na-agwa na-aba arọ ọzọ ibe dị iche adụ ma ya bụzi na agụ wee bụrụ ya bụ na aka na-eme azụ ọgba nkụlụnkụ. Anyị kenele ndị ichie kene arọbụnagụ, anyị kene m arọbụnagụ kene ndị ichie si n'ibe anyị ji welu eme nke anyị mere anyị eme ka ọ bụrụ ibe anyị aga na-abụ abụrụ na o nwere ibe ọzọ anyị eme kama na ibe anyị ji wo maka ya wele eme ewo anyị mee ya anya na-edobi ọ na-adụ ọdụ ọkpụtọrọkpụ nwa toto tokwudo ụfọdụ ghara ịsị nke ọbụla anyị eme na anyị eme ka ụwa bụ anyị ji wele eme ewo nwa tote otokwudo. Ọnya ka m ji wele eme ibe ọbụla m na-eme ana m eme ya ka ọ na-aga n'usoro, na-eme ya ka ọra na-abịa ka o wee na-adụ, ọ na-adụ nke oyibo na-akpọ ka ọ na-adụ in rekọdụ. So rekọdụ nke m ka m na-build nwa tote otokwudo ọma na nna ya awọkwanụ na nna ya etotere enu nwebe ego na atakwa na abụbụ atala abụbụ nọ site na abụbụ n'ikpoba ahịa ka Chukwu ji ebunye nwa ogbenye enu ebugie ọmụnwa ji aka m abịa agbụ ya ọkụ egoro m ndị ọlụ egokwu m ndị ọlụ wee bịa lụọ ọlụ, eji m aka m wee bịa lụọ ya tinye nwanne m nwoke nke arọbụnagụ si ya solu m wee bịa lụọ ya. Ibe anyị ji wee bịa lụọ ya bụ na ndị arọbụnagụ si na ba chọrọ ibe ọra akụ ibugo sọsọ sacrifice mmadụ na-abụ na ọ na-alụ ọlụ sacrifice o riri nne ọ ya bụ onye ụfọdụ ndụ bịa kwuche nke na-ekwu nke ba a na-ekwu na ba atagbuo onwe ba na abụbụ awa eme nke na chibe egbuo ba kpaa ịbụ ndụ na-ata abụbụ ere enyeghị ọnụ okwu ibugie. Ndị otu anyị sịrị anyị na anyị ya eji aka anyị wee lụọ ọlụ sụchaa ibe niile ebe niile gbachiri agbachi na anyị asụcha ka ibedu na anyị nwa ya eme ka ibedu na ọ bụrụ mmadụ ya emela anyị ka ibedu n'obu anyị na anyị nwa ya eji aka anyị eme ka ibedu na ọ bụ ka baba arọbụnagụ si kwukwuo mbọsị mbụ na anyị na-eche ka mmadụ meela anyị ịlụla anyị obu na anyị ya ebu ụzọ bido iwe dị n'obu na anyị ya ebu ụzọ bido iwe dị n'obu tufu ndị enyemaka wee bịara na ọ bụ ka anyị siri ahụ wee merie anyị na-emekwu ya udo obi na-achị. Anaghị ekwukwa iwe ndị ọzọ anaghị ekwu iwe sichere ike ka ọ bụ dụka elensi wee ose dolu m na elensi wee bụrụ nwata na anara na-amacha ibe amacha ibe niile anwụba na-ekwu uche ibe dụcha nnukwu n'anya nke m onwa bụ mmadụ abasị m wotu arụ ana na mma abụ na ibe niile ahụ ya adụcha mve na-enekwa anya na-abụkwa ka ibe ahụ na-adụ mve wee na-asị na ibe nji maka ya wele ekwu maka ndị ọlụ mala onye ọbụla ọlụ ma anya sobe mmụọ ya ibe mmụọ ya gwara ya mee ya mee ibe mmụọ ya gwara ya mee ya mee udo obi wee na-achị
biko nụ ekene m unu kene ọra mmadụ kene ndị na-enye aka n'obu ịbụ n'obu anyị na-alụlụ ya ma ndị gbatagolunu ma ndị ọka dị n'obu ma ndị ka na-ekwu n'ọnụ anyị sị na ọ ga-adụla onye ọbụla na mma biko nụ anyị sị na nkenele arụbụnagụ plaza a na-akpa starting beam ya ma pillars eji ya alụ plaza. Ana m eme ike m oke ike m kwelu emechaa ya fụtanụ dobe n'iru ọlụ anyị. Iru ọlụ anyị bụ ndị ọgbanje onye fụta na ọ bụ anyị abụ onye ahụ unu si na agha alụlụ na plaza na agha aza alụ ya n'ụlọ 2 dekin unu na-ekwu na agha alụ ya na plaza alụ ya plaza onye bịa zụọ abịa anya na ka anyị nọdụlụ onwe anyị be anyị. Ịrụ ibewa ji kwete plaza bugo na main road galia ka ụzọ old road ịga ebe ntị na-anụ ka moto na-ekwu ebe a bụ express road. Anyị buchila ezi unu na-anyụ na moto ka ọ na-agba anyị bichila ezi wee sị na plazas ka anyị alụ ụlụwa na plaza nwe alụ ụlụwa plaza onye bịa ya zụọ abịa na elebasi wee kwu bụ ndị arụbụnagụ. Anyị kenelebarụ nne na nwere na anyị kenelewa ọ dị mma nna m oke ngwa jeni a sị ka m bịa gbaa iwe ọkụ na ngwa na ije ọma nụ. Anyị kenele unu abụgo ka o si wee dụ anyị bichila ezi na asị anyị lụọ plaza onye bịa zụọ abịa anya na ka anyị nọdụ ụlọ onwe anyị na obu anyị lụwa ọlụ ndị ọgbanje anyị. Maka na mgbe a sị na anyị alụlụ atụ dekin ana m asịwa kedu ka anyị esi wee mee nke anyị bụ na atụ dekin na-alụ ọlụ emegidewa atụgidewa alụ wee watụta ebe niile ndụ nke aka asụrụ asụ ebe niile bụ aka asụrụ asụ ana anyị dị ire ahụ ebe anyị alụ plaza ebe niile bụ ebe anyị alụ plaza iwu gị ebe a bụ ebe anyị alụ na ebe obubu ebe bụ ebe obu ga-adụ ụlọ ọlụ anyị ga-adụ ebe ekele ọlụ eke a sị m biko nụ na anyị adụcha nụ anyị adụchiwama mee na anyị na-abụ eziokwu ise